Ekenekwa gị bụ onye Igbo na-ege ntị n'ụbọchị nke taata. Ịbụla onye Igbo bụrụ ihe Igbo na-amasị, biko achọrọ m ka ịtọ ntị gị na ana ka anyị kalịa nkata n'ụbọchị nke taata. Mana tupu anyị aga n'iru, enwere ajọ ihe anyị na-ama okwu ya kemgbe tata na ahapụ ya na ọ ebido mebibi ihe, mana I don't know why ndị mmadụ anara afụ na ya bụ ihe emebiwe gị ihe today. Apụta mgbe ọbụla na-asị na ụka agbapapa problem, ndị ọcha bịa ghọlie anyị, ndị ọcha bịa ma anyị nke a ma anyị nke ọzọ. Ị na-ajụzi onwe gị na ọ bụrụ na ihe ahụ ndị nna nna anyị ha na-eme n'ike dị ya, kedu ihe mere ha ji hapụ ndị ọcha ọbịa kpọlie ya wee jewe obodo oyibo, wee hapụ ndị ọcha wee n'onye fuliwe na ndị ọcha bịara ogbugbu, ahapụ ha ndị ọcha wee tọgagide ndị Igbo, atọgagide ha today wee bụrụ Christian. So inechi ya anyị ma na ụka abụrụ the problem, mana that's by the way. Mana biko nwe vidio nchọ kinene ebe nwatakịrị gburu mpịa mkpụrụ amụ si na ọ chọrọ ka o wee gịnị ka o wee jekwa ọgwụ ego. Ya bụ ihe mere na agụrụ n'ime Anambra State. Na end of this short video kwunu ofu ihe mere nchiwe na-ekwu n'ụbọchị nke taa. Kedu ihe inwe okwu maka ring? Inwe sọntụ ya maka ring. Gwa ma bada ring. Ring ya na-ekwu maka normal ring mana o nwere ọgwụ, o nwere ebe m na mama so wee je na-eje agwọ ọgwụ. Osogbo wee je ebe a na ọ dị ego school na ebe a na-anakọ. So ebe a mụ ajizi aka m na-ejezi nluzi ebe a ka m na-eje agba afọ eme ihe niile m na-eme. So o nwekwara ọgwụ m gwọtara ebe a, asị na ọ na-eri ọgwụ ọkụ ite m gwọtara ebe a dị mma m gwọrọ m. Ọ sị m na highest ihe ọ na-eri bụ mmadụ ka ọ na-eri, na highest ihe ọ na-eri bụ mmadụ ka ọ na-eri. Mgbe nyezie ego sị ngwa ya gote m pass, enye m ya 200,000. Sị ngwa ya gote pass, ya gotezie m pass tiri m ya ka m gwa ya. So since ya ejekwabeghị ebe a, the man jizi aka emelụ nyetin. Mana dadi m bịara ụnyaahụ, mụ na dadi m nọ yesterday, ole machine m bel ọnụ oluzie ego ndị nke ọzọ. So ego ndị nke ọzọ ka m na-anazie okwele enye m ya, mụ abụrụzie nri ọ na-eri, o wee wetezie mma ka o gbuzie nso, mụ analụzie ede mma wee gbuzie ya. Da ka igburu ka ihe mere ya mgbe were belu mkpụrụ amụ ya tinye n'udo nke agụ. A sị na ma onwelọ ndị ọsụweri eti ebe ahụ atụwiri na atụ eje kịta udo nke wefụta mkpụrụ amụ ọ dị ebe ahụ. Kedu eke na yiwe mme ife a? Sọsọ m so eme ụnyaahụ. Na sọsọ obere nna gị mma na akpịrị. Sọsọ m. Nke fugere na azụ ụlọ. Ma adọkpụfegara ya azụ ụlọ. Na ọzọ ebe a bere amụ ya. Den ka iberie ka ebe ijere n'abalị a. N'udo nke ahụ ebe a ka m nọ. Ndo ka gị gbada nọrọ. Oke, n'ụzọ ụtụtụ kedu ebe ijere? N'ụzọ ajọsụ n'ọfịa ka m nọ. N'ọfịa ebe? N'ọfịa agụ ka m gbadara. Gị gbadara onwe onye fere ogwe ndị fere ebe a? Onwere ndị m fere ebe ahụ. N'ụtọ a ka m agbagote mbe anyị na ụtọ anụ wee buru akpa m wee wulukwuo maka ibu wee sị ka m jekwuru Uchechukwu nwanne m nwaanyị ka m jekọọlia ihe mere. Kedu ebe ijere ị na-abata Israel amụ ji wee bata? Agagharị m agagharị. Oge gagharị agagharị ọgwọ ndị sekuriti ji gịnị? Ịma na mmadụ anaghị eme ihe ọjọọ n'isi mgbe wekwa ebe ndị nchaji nke ejugbo. So biko afọ m nụ na-enenego ya bụ that short video. Ya bụ nwa bụ ezigbote obele nwa ka ọ mgbe ndị ọgbọ anyị nọ eji anya mara ihe bụ na na-eji agwọ ọgwụ ego. Now jụzie onwe gị, ọwụ ndị pastọ ọwụ ndị fada ka o nyere 200,000 si gwọọla ya ọgwụ at that young age? Kedu ihe that small boy na-achọ na be dibịa? Makwa mana ọsọ na onyego dibịa ọkwụrụ ụgwọ na Anambra State ya. You pay attention, and I na-post video sigwu na n'elu video na ya ọfụma. That guy according to him no go dibịa ọkwụrụ ụgwọ.
na Anambra State na onye 200,000 ka e wee gwọọ ọgwụ na ihe dị dibịa, ọ confirm na ihe dị dibịa gwara ya na ihe ọgwụ ahụ na-eli bụ sọsọ mmadụ. So iwe na-ajụzi onwe gị na data ọgwụ ahụ na-eli sọsọ mmadụ, kedu ndị a na-agwọ ọrụ ya, kedu ebe esi eweta pass eji eme that? Because the boy confirmed that na that dibịa na onye gị ya 200,000 before na the dibịa wee sị na ya eweta pass mmadụ ka e wee na-agwọdị ọgwụ na ọ nachi ya bịara ebe ahụ ọzọ. N'ihe ọ dịzi after wepụta ọkwụwa ụgwọ the dibịa na-emeli ihe na ogbunube na na-eweta nke ndị ọzọ wee na-egbu gị wee na-agwọlụ gị ọgwụ. At that young age ọ sị na onwe machine. Kedu ihe that boy na-alụ that na onwezi ike inwe machine? Ji hanya mpịa ji wee segbu okwu ele machine ele ha machine mpịa wee na-eli nne wee bulu nne wee mee ihe dị wee megide along the line. So many things ya connect the dot together wee fụ na gịnị mee bad parenting contributed to what we are facing today. Ọ bụrụ na ụmụazị gị na-apụ apụ malụ ndị ya na ha na-eme ngolo, ọ bụrụ na ha na-eme eje ewuwu na mala ebe ụmụazị gị na-eje. Ihe dị na social media today bụ na ezochi ụmụ gị, social media nyere gị aka zụgharịa. That is when you as a parent you have to be very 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 extra careful. Mgbe gboo ka a na-asị na nwa bụ nwa ọha. Mgbe gboo ka ọ ya bụ nwatakịrị gafee okenye, ọ bụ na okenye ahụ kacha letara ọpịa ka ya ahụ si onye mụrụ gị nwụba onye ka ị bụ. Mana kịta ụmụazị na-ene okenye anya, okenye agafee, okenye were aka ya bụ onwe ya nkụ n'isi mee ihe niile mee ihe ọzọ. Ị na-enezi anya na-azụ na okenye ananwa mgbe gboo nọ ndị okenye na-eli nka, mana kịta ndị okenye na-atagidezi ahụhụ tiilu mgbọsa ya aba n'ime ini. If possible sef I asị some people were aka ha kụta akpati ya yie ha tupu ha na-anwụ. Ọ bụ maka gịnị ka the whole thing si wee nyirikọọ nwatakịrị at that age iji gbika obi welu mma ghee mpa gị gbue mpa gị chekọla beli ya amụ si na ị na-eme gịnị na ị chọrọ iji ọgwụ ego. Ejizi onwe gị kedu ihe ị na-alụ iji agwọrọ ọgwụ ego? Kedu dibịa na-agwọrọ gị ọgwụ asị gị na ọgwụ ahụ na-elu human part? Ọgwụ ọbụla agwọgide bido TBM mmadụ na ya, it is enough for you people to run away from such evil and calamity. Ihe na-emebi ihe ma nwaanyị onye ụfọdụ oge mpụta na-eti mkpa na-asị Anambra bai Anambra bai. Abụ m onye Anambra, I have the right isi Anambra bai because things are going bad every day by day. Ị na-ene mmadụ anya like this, ọ na-ene gị anya, mmadụ a na-aza afọ mmadụ ibi asị mmadụ, ọ na-afọ gị ọ na-afọ gị sị na nrụrụ onye anya gwara ụgwọ ọgwụ ego this girl ya dịkwa mma ka e were ajije lekwa ọgwụ ahụ a na-asa ya. Ị na-ene mmadụ ibe gị, mmadụ bịazie gị nso ị na-atụzi ụjọ. Kịta anụnwa sef ụjọ na-atụkwuzi ụmụ nwoke na ụmụ nwoke na-abụ ma ụmụ nwoke eto idina n'ufuru m. Ịma mma na onye gị na-anọ chọrọ iji gị gwọ ọgwụ ego, ịma mma na ha chọrọ ịkpọ gị ntụ, ịma mma na ha chọrọ ime meeting ka ha memina gị. Mgbe gboo ka a na-atụ ụjọ ndị okenye. Onye chọrọ na village ọ sị ka ochie ji ya akwa ka ọ dịkwa ka ya sị na onwe ka ọhịa maka ndị okenye ndị dị otu a ya na ndị ọgbọ ya pụzi ya a na-ame ngoro na-eli. Mana kịta the wickedness dị the youth n'obi kazi nke dị ndị bụ ndị okenye ahụ n'obi kịta. An average youth 21, 20, 18, 19, 20, 21, 20, 25 ya eti nwụrụ youth ibi ya poison ka ọ lie nwa maka na ọ kpatara n'ọka ibi ya kpa nkụ asị na ọkpa nke ya na-aja ọhịa. Jụzie onwe gị ajụjụ, gwa na vidio ka isi azụ ụmụazị gị. Anyị na-ekwu na wickedness kịta dị ndị mmadụ n'obi ka ha si dị ya na social media ọ dị nnọọ ka aka ụbelụ ịgbapụsị ndị ajọ madam, ndị ajọ nwaanyị afọ na treat their house ndị ya na ha na-abụbi. Ọ dị ka aka ụbelụ kịta iwe anaghị ụmụ nwaanyị anaghị ụmụ nwoke. Bible anyị na-agụ mere ka anyị ghọta that train up your child in a way that he should grow, that na mgbe otu he will not depart from it. Train that person the way he or she will grow. Show them that way. Ha eso. Ọ bụrụ mpapụta nwatakịrị nwa nwoke focus secondary school pụta ọ na-aga secondary school ọ na-use phone that worth 100,000 phone 80,000 kedu ihe ọ na-alụ ngwa na-akwụli agwọ school fees kezi ebe o si eweta ego ji ego na ya bụ phone and you don't care.
You don't even care, you don't bother yourself. What I can go to secondary school, blue machine. And you will not pay attention, and they will never question that child. We don't even know who to blame. Something went wrong somewhere in the life of this young boy. Because onye bido bube mmadụ gwọba ọgwụ ka wetebe ego ka wele pass mmadụ gwọọlụ ya ọgwụ ozugide ga anụ gị n'ite na-ezu ngwongwo gị na-ezu ego gị na-ezu ihe n'ime ụlọ esi hapụ ya n'obele nwa ka o nwego something so webata n'ụlọ ijụrụ ya ajụjụ sị na ka ebe isi weta ihe onye nye gị ha onye nwe machine ebubata jeans anụ nwe iyi amarọ m mgbọsị ngolu gị ebe ka isi weta ya when you begin to question your children and be responsible, you also teach them how to live responsible. Everybody almost is living on a time bomb that is ready to explode at any girl's given time. Because weapon and I say we are going back to our root. Weapon akane hojo na Christianity egbuonai. Weapon akane hojo na ndị ụka golelai. Weapon akane hojo pastor ezugbuonai n'oshi. Weapon akane hojo asị na nke ame. Weapon akane hojo asị na ya ngazi church again. Weapon akane hojo na ndị church egbugai. Na ndị ọcha golelai. Now going back to that root ahụ. Asị na abụ na agbagha ụzọ were mgba na ode echi. Going back to that root, where are you going to trace it from? That root, so going back to that root, can they be choice trace here on abolon nage? Nejo kajakata kose, ko na abolon nan nage, accept Jesus Christ to poor montan nage. So you want to retrace back to that root, where are you starting from? It was say na basege kado to legichigi, in a bull adult to legichigi one on Apollo wire. On Apollo wire. Something is wrong. Ajogwa and the Bible battle and why need you no warning. Bata. It is now going around affecting the youth in eternity. Obelem wadotua Kalobi Wempia Beliamo Ubuno Bulia so happier. I say okay, no, you were on here balime or boya. Man, I know you fully that he has a mission. And I agree, and I want to make money. You want to make money. I want to I say na lo you will want you save with malankin. At the age of 22, why are you in a hurry? Get it here, Nacho. It's your lazy and dog, Gregala, so bad. Call the one.